Ekene m gị, ọhaneze ndị Igbo na-ege m ntị. Na nwere enwe video mme, enwe some ọbụ video, enwe post mme ije na my YouTube ya. For that post, akọpịta m ya from this our brother na video ya ebe a, ọ bụ ma TV production. Akọpịta m that ihe dị ya na nke ya, but ndị mmadụ bịa na-akpọ m iyi that since that a day or two na mme that post, na-asị ee na nke a na njikwa wee post maka Mbaka, that Mbaka dị next search ndị I told them to go, and I told some people, go and view that picture, go and do view that ihe dị ya. Mbaka enwe post me about Mbaka mgbe ahụ si, "You will regret ever holding the microphone." Go there and listen and for ige ya ntị ọfụma. You know those threat o me there, that was what this guy used and bring it down in a written sentence, though tikwa nke because na Ebuka Obi is his spiritual director. Go, so he put it down there so that the world should see ihe ọ na ọ ghọta n'ihe Mbaka kwu, in his own opinion. So, but people bịa na misunderstand there. Some people were attacking me, attacking him as well, so he got a lot of threats. Go, he was the one I threatened na ya agbụ ya egbe n'isi. Onwe ndị si ee na ha ma nọ na Canada na ha eji wekpo ebe gbaa ya isi keko isi na-abịa na-agwa Mbaka okwu like that, keko isi na enwe ihe bụ na the a lot of threats bata in his side, because this is a guy bụ onye nwa na na manage my Facebook account, so he sees things there, so he sees a lot of things and he talks to. So people na-asị na ndị ya egbu ya, ma ndị ya asị ya na ifekwa chi na gịnị mekwa na imekwa nka nke anụ emekwa. So he put those things down. People keep attacking him this time around, so we decided kwa ka revisit the topic again and to warn others to stop esendịgolu, esendichala ma email ọka ịnụfụzi ya na okwu a agafewego. I don't see the reason whereby n'okwu bido from "How are you, shege shege banza," ụmụ ihe a, waka ekwero m na m ekwero ọbawa na waka banza from there, ọbawazia na threat of life. Ọ dịrọ nụ mma, ọ dịrọ mma, because ekwu m ekwu na a mara okwu butere ọsịsị ya. Enwere ihe ya agwa mmadụ, you can't expect that person to keep quiet. He or she will, gịnị, will answer you in a tone that only yourself can understand. So gee na ntị na this video ka unu fụ the underlying words dị there, ka ọ dịkwanụ. Okay. One thing some of you fail to understand is that some of these people kpọrọ onwe ha evangelist and the father the possess. That is one thing some of you fail to understand. Some of these people kpọrọ onwe ha pastor, evangelist, or even father the possessed. That means they talk up. The thing is that I'm not a baby Christian. And as a Christian, I've seen a lot. I've been with a lot of prophets, a lot of prophetess, a lot of ndị amụma na-afụ ụzọ. Genuine ones, no be today. It's as if na from oge mmadụ pe mpe na-eto, a lot of ndị amụma surrounded anyị, me especially. So there is nothing you can tell me about this whole thing. A lot of all these people that call themselves pastors, reverend, prophet, the possess. Ọmụ a na-ekwu ya. A dị ezigbo possess. So you guys should not carry the way with a title. Onye amụma, onye amụma, brother, brother, evangelist, father. Onye ka a na-akọrọ ụda aka? We're all set. Drive You guys should not safely. get carried Turn away left with on all those Avenue things. Saint-Pierre. A lot of them dey possess. Na me dey talk am. Possess akwụkwọ nke obere ya o. You know? So Nnenna Bright, don't mind that foolish man called Brother Chima. Don't mind them. Don't mind him rather. Somebody like me, all those their empty threats, I'm used to it. Mụ na ndị dibịa mechaa ya, ọ bụrụzie ndị nke wụ ndị ụka. Nke ha wụ ofe nkupu In na 100 meters, use the left lane to turn left on Autoroute 20 East. Mụ na ndị ụka mechaa ya, I mean, mụ na ndị dibịa mechaa Turn ya left oge on ahụ. Autoroute 20 East. Ha burucha picture m na-aga na-egbu ọkụkọ, na-eke ihe red, na-eme eri. Ọ work ha ọ bụrụzie ndị ndị ha. It's not possible now. Na-anyụ eri this man, you no go allow me to enter. So don't mind some of these people. Nwa ka ị na-ethreat ị ga-eji ekpere ekpegbu. A whole Elijah Canada like me. Do I look like ordinary human being to you guys? Eh? In 3 kilometers. Ụfọdụ sị m na a ga-ekpe ekpere kụọ aka na tebụl si Canada bata like Ogechi. Ụmụ ogbenye ụmụ ogbenye chọọchị Christianity gbagoro ara a ga-ekpe ekpere kụọrọ m aka na tebụl nwee problem m si na Canada bata ka Ogechi ụmụ akpa amụ ekpebe ekpere a kụọrọ unu aka na tebụl ka unu nwee ego ka Dangote okpebe ekpere asisi a kụọrọ unu aka na tebụl ka unu nwee ego ka Dangote. All of you dịcha wretched, dịcha very wretched. M na-adị na-afụ comment unu oge ọbụla a ga-eme nke a ga-eme nke a ga-eme nke a o nweghị nke emegoro unu ka unu achọghị inwe ego, unu achọghị ịdị rich. Ekpere nwe ọsọ nsọ ihe ọjọọ ka ekpere ọ na-arụ. Use the left 2 lanes to stay to the left to Boreal Escarpment. Ekpere ọsọ nsọ ihe ọjọọ ka ọ na-arụ. In 1.6 kilometers. Stay to the right 2 Ada ekpe ekpere a kụọrọ unu aka na na iru ọta ka unu nwee ego, unu bụrụ ọgaranya, ka ihe na-aga ọfụma na ndụ unu. Ọsọ nsọ ihe ọjọọ ka dị ekpere na-arụ. You know? Anọrọ m onwe m yesterday na-mind my business. Unu a na-emerụ m video na-ata gị m na-ata m ka crackers biscuit kee Lovett. I didn't say anything. Unu a na-adọ m ka ndorie. I did not say anything. You know? Ịma na nkwu ha na nke m na-aka adasi ike. Ọ nke m kwuru ihe na-aka adasi ike. Nke ọ na m postu na-aka adasi ike. But still, if I want to pretend as if no way if I can mind my business, you guys will keep looking for my trouble. Unu a na-adụ m na-ata m ka crackers biscuit. This ambulance unu adịrị anyị eri anyị eri gafere kwenu ndị anyị ọ ga ka ego wara anyị eri ya ya esula ụda Chineke akpọ gị ọkụ. You know? Ịma nke m kwuru na aka ada mana anọkwara m onwe m unu a na-ata m ka crackers biscuit yesterday na-atụ atụrisi m unu na-eme vidiyo gbasara Zion na Evangelist Ebuka na-ata gị m na-eme eshie zuru unu m sị ka m chetara unu ihe Elijah kwuru this morning. Unu ebewe akwa bido chọwa onye unu ga-egbu, onye unu ga-eji ekpere wee kpegbuo. In 300 meters. Bido chọwa onye unu onye unu ga-akụrụ aka na tebụl. Then stay to the Onye unu left. ga-edestroy Stay to the right to Sortie with 68, ekpere. Auto Route 15, Auto Route 20. Ịma na ọsọ nsọ ekpere unu ka Chineke na-aza. Chineke ada aza ekpere Then ndị use ọzọ. the left lane to stay to the left to Auto Route 15 North, Laval. Ọsọ nsọ ekpere unu ka Chineke na-aza. You know? Obere ihe, God will do this one. God will Use do the that left one. lane to stay to the left to God Auto will Route do that 15 one. North, Nwoke Laval. gawa na agawa na. God will do this one. God will do that one. Sọọsọ unu maka Chineke na-aza ekpere unu. Ọ da-aza nke ndị ọzọ. And ihe niile unu mee the right. Ihe niile unu kwuru the right. Afụrụ m fada nwere isi nkwọcha ka ọ nọ n'ime ọhịa na-ara ntị. Onye nke ahụ mmadụ adịghị ọdị ya n'ime sef. Ịgwa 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 priest okwu wee sacrilege, ịgwa priest okwu wee sacrilege. Onye anya ukwu, oge ndị Amerịka na-egburu egburu gị egburu gị azụ na-enye gị envelope, icheteghị all those things. Oge ndị Zion Ministry American branch na-emerụ gị everything, icheteghị all these things. Ozugbo gị na ha nwe ha na issue, asị gị na iridobego ka ichetara na movement mee nke a. Chineke si gị mechie movement ndị ụkpọ, ndị anya ukwu. Ma m na ọ dị unu n'ọbara. In 1.4 kilometers, exit to Sortie 66. Ọ bụghị anyị nwa ka eji Chemin all de la those Côte things St. eyi Luc, egwu. Chemin Queen Mary, Chemin de la Côte St. Catherine. Ọ bụrụ anyị nwa ka eji all those things eyi egwu. Ọsọgodu gị book 100 days mass, meenụ 100 days vigil, Chineke adaghị iberibe. And for the fact that you guys are only emphasizing, encouraging these useless boys and girls on social media to keep insulting a prophet, making them to Use the see right lane to nothing turn right wrong on Rue Sherbrooke West. in talking to a prophet anyhow, encouraging them to call a prophet all sort of name, including criminal and everything. No matter what you do or what you will do about a na-ata anyị correct ndị fada ekwesịghị na-agwa ndị fada nke a ọ nke a. In 100 upe meters, turn left on Boulevard Décarie. Ada-akọ ụdọ aka ahụ akọ. Turn left on Boulevard Décarie. Gị nwa ụfọdụ isi nkwọcha, you are no more human than Evangelist Ebuka. You are not more a human than him. You are not more of a man than him. Ọ bụrụ anyị ka a na-akọrọ ụmụ ihe ahụ, o tego aka anyị kọọ like all these baby Christian ụmụazị akara na-ebacha ihe ụka ọfụ ka unu ya na-akọrọ all those things. Somebody like me as a Christian, imeri emeri mmewuru mma mapụ like kọtụọ gị ntị. Ọwakwa m ka ị na-akọrọ ya ahụ una nọ na as a Christian, imeri emeri nworu mma kọtụọ gị ntị. In 2.6 kilometers, Especially ihe isiri turn ihe right eji on ntị gị Chemin nụ de ihe. la Côte St. Catherine. Na-ejekwa ụka as a Christian, mfụnọ isi m ka ị na-achọzi n'ọnwa ka ị na-achọ iwepụ nwanne m na-efi gị taa, m ebu ụzọ fie gị. Anyị rụzie enigwe, ọ Chineke ekpere mụ na gị ma ọkwa na anyị eje enigwe ọhụrụ ọkụ mmụọ anyị eje na ọ bụ ọmụ ka a na-akọrọ ụmụ ihe ahụ were ụjọ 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 ụka ụka ime nke a nke eme gị, ime nke a nke eme gị, ikwuo nke a nke eme gị. Unu ejiri ụka mebichaa, kwụtọchaa ụka wite anya ukwu na ekwuru greedy everything jiri maka na ịbụ nke a na-eme ya like this. Elijah Enugu is an intelligent person. Or an intelligent person call. I must give it to him. So some of these statements up in public, he may, I don't know what he was thinking while making all those statements, of which it's uncalled for. It's uncalled for somebody like him to come out in public and make this kind of open threat regarding somebody, a life threat, and you guys are trying to justify it. Onwere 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 ihe mere onwere ọ dị mma. None of you are seeing anything wrong on it, including ndị kpọrọ onwe ha evangelists. O nwere nke m fụ coat oyi, coat oyi, ama m ma needle ka eji kwaa ya, especially ndị evangelist agụ a, anya ukwu, anya ukwu ha ji ebe Evangelist Ebuka Obi ekwe ha. Ndị evangelist agụ ha nwa bụ ihe niile a n'isi. Nke nwanụ m fụrụ coat ya, ama ma ọ needle, ọ dị ka ndị obiọma kwara ya, ndị a na-ebu machine n'isi, ọ ha nwakwara ya. You know, na-akọrọ m na ihe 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 ekpere ihe ejere m mountain, Chineke kpọọ gị ọkụ die. Ọ bụrụ arụmatụ ụjọ mountain chere ọsọ unu ma ekpe chaplet unu agbakwa ka m si kwado chere ọsọ gị wee mee those things taa. Kọmọ nga zuo ike iso. Ọ bụrụ nwa ka a na-akọrọ ụmụ akwụkwọ nchọ ka ekpewa ajọ ekpere, ekpewa ajọ ekpere na meru dry fasting, kụọ unu 100 tickets ma ị mara oziri one mgbe unu ama ka m si kwado ọdụ si na ọ bụ taa ka anyị bido. Ọ maka na ihe nke uwe kwụọzi mmadụ focus na-akọrọ m azụ. Gaanụ, gaanụ cheki onye unu na ya na-eme ihe na wetin this man dey drive. Imagine, this man na bastard. So una ma match for break una aka nke isi hit this man. Imagine, hey. Android ni ala nke n'isi ala ka iso ndị ara n'azụ. Ọ na ma match for break una aka nke isu ya na go. All right, bro. You know, Igbo Channels TV, I greet you, my brother. So, I never expected Elijah Enugu to come out in public and make those statements. In a law court, ignorance is not an excuse. You see, ignorant, a na-ekpe ikpe, ọ bụrụ an excuse. So, I said what I said. I said what I said. Ka unu na-ama jojojo, unu ebidobekwe. I told you guys, unu nwa si ma blog dị na 1000 pịawa ha, pịawa ha, mee nke a, emeghọ nke a. If you come for me, I will give you trouble. Blessing said, sure, their prayer will not work. God ọ dị iberibe? Chineke adịghị iberibe na. Chineke adịghị iberibe. Ma ekpere ekpere ha work na mma na In 300 meters, ma na turn right on Chemin de la Côte St. Catherine. Mma na Evangelist Ebuka Amadioha ka ọ na-ekpere na na-ekpere ha work. Mma na Evangelist Ebuka wa Amadioha ka ya nwa na-ekperu na na Chineke nke ha nwa na worship dị iche. Chineke nke Evangelist Ebuka na worship dị iche. Turn right on Chemin de la Côte St. Catherine. You know? Ma ekpere ha work. Aja so na na-ewaste time. Chineke ada aza ekpere ndị ara. Go, go, go. All right. Ka gị na nwa gị, gị na nwa gị na-acha ka ihe m na-ama. In 800 Onye meters, nke a na-eme. turn left on Rue Lavoie. Ndị a dị na-anya bicycle na-akpasucha m iwe. Ọ dịzikwu na-anya bicycle a na-akpasucha m iwe na ah, Chineke. You know? Chioma Sony test. I saw a video. Oh, a video mmadụ send me a link now. Ị mara that man enweghị uche. If that fada isi ya kwọchara akwọcha, o nweghị uche, ọ pụta ọ na-eclaim ndị fada ji mee nka, ndị fada ji mee nka, na direct accusation ọ na ọ na ọ na-enye Evangelist Ebuka and Akụ Zion na akwụrụ mmadụ ụgwọ, akwụrụ mmadụ ụgwọ, esendịrị onye o nwee dị concrete evidence iji nọ Evangelist Ebuka or Akụ Zion sendịrị Ogechi. That man enweghị uche, mana ọ pụta ofu ihe na ọ ma ihe ọ na-ekwu, ọ pụta ofu ihe na ọ na-ekwu okwu, ọ ma ihe ọ na-ekwu. Eziri Ogechi ka ọ bịa blackmail ya, enyere Ogechi ka ọ bịa mee nke a. You know, ịjụ ma onwe any evidence o ji, onwe any concrete evidence o ji wasị ya ngwa, come and present your evidence. You know? Turn left on Rue Lavoie. Ama m ona ona isi ya si kwọcha, ona ka brain ya si wee kwọcha. The same person pụtara last time si na Evangelist Ebuka na-eyuzu destiny ụmụazị amụ na America. The same person o, you kept laying a direct accusation, messing up. Ị na-asị na ịwụ fada ka agba gị nkịtị, ị chịrịcha plate edeceive onwe gị. It's unreal, man. This man pụkwa n'ụzọ na-anya Igbo nnọọ. Amara gị ka anyị na-ayọ, ebube gị, amara o ji arụrụ gị ọrụ. That father nwe isi nkwọcha is the major person, the main architect of everything. Ya na onwe ya greediness na-anya eri ya na-acha red tinye isi na-achọ onye ya arapụta iji amụọ mmadụ na ọdawa akọwa ya ụra. Ụmụazị ndị ọcha na-emecha ka ihe na-aka ha aka. That father nwere isi nkwọcha is the main architect of everything. The way ọ na-adị esi ekwu okwu oge ụfọdụ, like oh, a disgrace to priesthood, if I should put it that way. A big disgrace. Ya gwa ihe na-ebute disgrace to priesthood. Ya gwa ihe na-ebute insult to priesthood. If that father nwe isi nkwọcha, ya nwa wụ the main architect of mkparị a na-enye ndị fada today because of her personal selfish interest. You know? Level man of God alone. Thunder fire you there, Onyekachukwu, idiot. Mụ man of devil na idiot. I should leave akpa amụ mpa gị alone. Onye ụwa bụrụ ọnụ. But mụ ahụrụ man of devil na I want man of God. Akpa amụ mpa gị gbapịakwa ebe a. Okpo. That father nwe isi nkwọcha wụ the major problem ndị fada nwere. Ọ na-eclaim na ọ na-fight, ọ na-fight. O bụ ụzọ sị na Chineke sendịrị ya for movement. O nweghị ihe na ọkọfọbe. You on your camera. Dị mean and proud na-ele false accusation on people. Countless time he always say that Akụ Zion kwụrụ Ogechi ụgwọ, Akụ Zion kwụrụ mmadụ ụgwọ ka a kparịa Fada Mbaka ka eme nke o nweghị evidence iji. You know? Ona nọ na adị m very sure, adị m 100% sure na Akụ Zion amaghị anything that has to do with na asịkwa na akwụrụ ndị native doctor ụgwọ, akwụkwọ ndị native doctor ụgwọ. 100% sure mụ anọ na, and that I'm 100% sure that Akụ Zion did not pay anybody to tarnish any father's name. 100% sure adị m ya like this. Mana ị ga-afụ that man bụ isi nkwọcha na ọ ga-esi adị mean and serious na-ekwu ya on camera and write up na-esendịrị asị asị mmadụ mee nke a, asị ka atarnishie fada. Ndị a na-adị na eri ihe m na-amahụ, na-adị na eri ihe m na-amahụ ka m banye na the other lane. I don't know these people sef, eh? I like iso ndị ara n'azụ. Onye mkpocha na nzacha ọsọ na-anyị eri nnọọ iron breaker na cause unnecessary traffic. You know, ị ga-afụ this man ọ dị mean, dị proud, as if na ọ dị sure na ọ nọ there. Mimi, ama m nọ na life a. Mimi, enwe ihe ị ga-eme. Later go to my Facebook page. Any account without profile picture or without real name, block the account. Onye ọrụ ya nọ na page a, if you want to talk to me, jiri your real self, jiri your real name na-agwa m okwu. Ịda apụ ara iwu a bastard. Ị ga-eji nonsense username or nonsense account without profile picture na-edere m. Are you a bastard? If you want to talk to me, be proud. You all are seeing my face. I always make my statement. You are seeing my face and everything. Gịnwa, why if you anytime you want to talk to me, you dey use fake account? Abụrụ gị ọnụ? Abụrụ gị ọnụ as a human being that you can be proud of your own statement? Going forward, any fake account, block. Any account without profile picture, block. If you want to talk to me, use your real self. Ka m na-afụ gị. Ewu a bastard. Onye nke agawakwa na-agawa na. Come, come, come. Ya na-anya bicycle a. All these cyclists a na-akpasucha mmadụ iwe ma na-anya. Anya ka ebe ihe na-emezi ebe a ka ihe ah. Ihe na-eme ebe a. Why the traffic? It's unusual. Onyeka, onye onye Onyekachi, ịchọrọ ijoin ya ajị amụ mpa gị. Ịchọrọ ijoin ya akpa amụ mpa gị ezi. Onye ụwa ọjọọ, ị na-esendịrị ụwa gị request. Ndị Chineke bụrụ ọnụ na-ada ekwu eziokwu. Ajị amụ mpa gị ka ị ya join. Mmụọ iji alata ka m paakị ebe a. Ị na-ejegharị n'ebe abụ. Ị na-ejegharị na ntọala. Ị na-achọ ijoin ajị amụ mpa o. Ewu. Akpa amụ nna gị ka ị ya join. Onyeka. Idecha ijiri aka gị respond onwe gị. Ọhụ mmadụ nne ka anyị na-reply online, especially ndị ụwa ọjọọ. Anyị ada reply ndị ụwa ọjọọ. Idecha iji aka gị reply onwe gị, ịma onye ịma onye onye enwe. Holy Ghost! Holy Ghost! Holy Ghost! Holy Ghost! Show me a way there, show me a way there. Show me. Holy Ghost! Zion minister, upon Mount Zion there shall be deliverance, there shall be holiness, and house of Jacob shall possess their possession. Amen. Are you going out? All right. Ka m na-alụ gị azụ nwaanyị ọma. Ka m na-alụ gị azụ nwaanyị ọma. Otichaa m onye nticha. Otichaa m amara gị ka ị na-ayọ. Ịya join akpa amụ mpa gị. Idiot. Onye aka unu ha cause nuisance on social media na-create problem. Ị na-eme blogging, imegburu onwe gị na blogging. Onwe na-ekwu maka nke ha nwadere. Nobody is talking about the one they are posting, the way they are dragging the man of God, dragging the ministry, constituting news and so online. Nobody is talking about that. You know? Mana nke anyị kwu ha na ifuru nke ahụ anyị kwuru, especially mụa nke ahụ m kwuru ihe na-adị n'afịọ. Angazi park ya n'ihu sha. Ka m gaa n'ihu si dịka o space m furu n'ihu. Gaa n'ihu. Come out of her. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Holy Ghost. Let her go. J E S Jesus. The car I'm driving, eji akpa amụ mpa gị wee rụọ ya. The car that I'm driving, eji akpa amụ mma gị na mkpụrụ amụ akpụrụ akụ mpa gị wee rụọ ya. Idiot. Iko jise South lata. Oh, Jesus. Ọmụnụ na Facebook a. When they talk about people that, you know, people that started promoting the good side of Christian activities on social media, on Facebook to be precise. Owe ka ị gụọ 1, 2, 3 ka ị gara ego m die. When you talk about people that started promoting Christianity, started blogging, like took activities that has to do with Christian faith, personal, and be blogging it from day one. Onwe ka ị gụọ 1, 2, 3 ka ị gara ego m die. And we have been doing that, and things are going. Anyị na ndị ụwa ọjọọ, ndị omenala bụ ụzọ eziokwu, ma ndị dibịa na ndị eze nwaanyị chọrọ ịkpọkọchọ our youth tichaa n'oke ite na nwunye ite a na-akwa ya oge ahụ. Then last last now, ọ bịa dị as if ka again to ground enwe to balance on social media. Ndị anya ukwu bụkwa ndị ụka, the same ndị echichi nọ n'ime die eburu dia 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 ọkwa nkwuo na-asị ị na-akparị ị na ị na you too dey insult people, you too dey do this, you too dey do that. Biko seneta aka one o message somebody ka m gara ịkpọ ya afa send m seneta aka one isi akparị ndị mmadụ, aka one isi akpọ ndị mmadụ iyi. But these people dey piss him off because I know what I saw. Then we are doing all these things. I know what we saw. Kita eburu greediness. Greediness ihe na-enwe isi na ọdụ. Ka ha gasa everything. You know, ịmakecha angry emoji. Now you can send me star to support my live video. Please share. I react cha na angry emoji. Ị baa n'ụlọ jee ṅụọ garị rahụ ụra. Ifiri nọ star. Ifiri nọ star or Facebook star ka m ji eri. Like I'm feeding through Facebook star. Ịma some of you dị daft. Unu enweghị uche. These people, then when we are doing all those things, ha just nọ na akụ. Iju ọfa dị isi nkwọcha, kee exactly ihe ahụ isi na ọya wụ problem gbasara gị na ndị Zion ministry. Kee that major thing ị ga-asị nsogbu. Sị gị na a sị na fada ụfọdụ ndị fada abụghị virgin or whatever. Maazị m ka o si kwuo ya last time. Eju ya ma ya nwawu ọnụ na-ekwuchite ndị fada ọ ya nwawu bishop. You know? Chimezie Gerald Njaka, you are in the grave already. Both you will kpai, your papa go kpai, your mama go kpai. Everybody that related to you will kpai untimely. All of una go enter grave. All your family members, anybody wey know you go enter grave. And we never know peace. You see that curse? Curse will follow you for like throughout the days of your life until you die. Uche na ọsụ na-esi akọ all those things. You think I have shame ka m bịa on social media na-eme mba ikwu ka m gara ikwu, ikwu ka m gara ikwu? Thunder faga fa, like thunder, thunder gbawa gị akpa amụ. Yes. You thought I'm that kind of Christian? Isi m this one go happen to me, I can't return it back to you or I can't say it. You think that there is any words that I can't say that will be heavy on my mouth? Pity the unfortunate womb that gave birth to you. Iwe a wasted sperm. Your papa suppose use condom or do withdrawal method than giving birth to a bastard like you. Ị na-abịa my life akọ rubbish. Idiot. Break in pieces. The womb that gave birth to you is cursed. I curse all of you today. Awụmụ Elijah. Awụmụ Elijah Canada, in case you guys don't know. Awụkwa m Elijah. I'm a man of God. I'm a prophet. Mmeri gị midnight prayer nke gị agwụgo. I'm not capping. Mmeri gị midnight prayer wuru picture gị like nkụsa ihe eji marụ gị. Tichere onye ọbụla ịpụta on Facebook ị na-akọ rubbish. Kama we finish you and your family. Una no go ever see better thing. You see all of una. No good thing will ever come una way. Both you, your family will be cursed morning, afternoon, and night. Okay. If you na ụghọ m ndị a na-eme celebrity, you know the reply, you know the reply comment, you know they do mba no. Me I be were. I know where. Obi me dey tell all those things. Aka onye wetara ka anyị ga iweta ezigbo aka, anyị were ezigbo aka suo gị. Were anyị na-emekwa ihe online. Mbọsị anyị fụkwa one on one, anyị eburukwu ya. Anyị mekwa ya by kumkum. Pịawa gị bottle n'isi, ọ ị pịawa n'isi m, mfirie na ịkarị m tiri gị mens. Mens atụọ, berikọọ gị. All those things doesn't stop me being a Christian. Lift your hand and You know? Jesus. Is I'm telling lies against a priest of God, and the priest of God is telling truth against a prophet of God. Abi? I'm telling lies against a priest of God, and the priest of God is telling truth against the prophet of God. Okay, what's the lie there? What is the lie there? Even some of you don't have sense. So, did I in any that obituary already go buy you? Holy Ghost, fire. You see that obituary is waiting for you, is waiting for your papa, is waiting for your mama, is waiting for your wife and be your husband, is waiting for all your children, Holy Ghost, fire. All your generation. Una no go buy well. It's waiting for all of una. Zion ministry. Etite here na iye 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 o. Aye iye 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 o. There shall be holiness. You know? And house of Jacob. You no go buy well. That obituary go finish all of you. You know? Ndị ụwa ọjọọ. Fada, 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 fada. A na-eri unu ọrụ. Onye ga-agọzi ka ị ga-agọzi o. Ana m ete lies against a priest of God. Mba, ọ mụ a bụ ihe si na mmecha ihe oge use microphone. Ee, m ga-aha mmiri, mmiri ga-ezo. Ee, m ga-agba penalty ka di Maria. Ee, ka ihe ọzọ kwugasịkwa. Na m ịkọ ka m, ọ mụ a bụ ihe kwuru ya. Lies. Abi? Unu ebidobekwa ibe akwa o. Because I was on my own since yesterday. I was on my own. Your unfortunate bloggers a na-eme rubbish video. Lovet si Lovet asị ọ na-ata gị m. Na-atag m, na-akpọ m mugu. I didn't say anything this week. I did not even, I was just minding my business throughout this week. Kịta unu akpalitego m, etetego m ụra, ekwuego m okwu, unu a na-ebekwa akwa. You know? Ọ ihe unu chọrọ ka unu fụ na unu chọrọ ka anyị mee blogging, ka anyị mee blogging. Ndị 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 ụwa ọjọọ as about who insulted akpa amụ mpa gị Mathias na ebe a gịnị ka unu mego ya Mathias na-adụ unu na mkpụrụ amụ na-adụ unu ka ọ dobie unu mkpụrụ amụ nso afa ya ya oge ahụ ka unu megoro ya hapụrụ ya unu ezu ebe a ga chọọ ihe unu ga-arụ jee chọọ na ọrụ unu ga-arụ ọ joblessness mere all this Church of 18 ji kpọchicha some of you brain, like kpọchicha some of you brain. All people like you ka Mathias na-eme na ọ na-educate as a Christian. I don't, I'm already gone like your mama. I be gone like your papa. Is mba ụmụ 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 ekperima a na-emere unu blogging ọkwa nke ọ na ha dere unu a na-achị wite eze ure unu a na-achị wite eze ure unu na-achị eri then ebe a blog zu obere about unu unu achọwa onye unu ga-egbu onye ga-anwụ under fire agide is.